Oke, ndị be anyị ekele m unu ka ọ bụla onye chi ya biko zere. A na-asị agụpụ ụzọ agụpụ ọnụ. Nke ọ bụla mmadụ hụrụ dị mma ọ ga-emere obodo ya, ya biko ya mewe ya. Aha m bụ Joe Vika. Ọ bụ mbụ onye chọpụtara ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ. Isiokwu anyị na-eleba anya n'Igbo ruo ụlọ bụ ka ndị Igbo wee chewe echiche ịlọtawa ụlọ, n'ihi na ọtụtụ ihe emeela anyị na mba, anyị agaghị anọrọ ka ihe na-eme anyị. Ma achọrọ m iji ohere na-ekele n'ụzọ pụrụ iche ndị na-agba mbọ hụ na ebumnobi anyị, ọhụhụ ụzọ anyị bụ ihe gbasara Igbo ruo ụlọ na ọ pụtagwara ihe. N'ihi na kamgbe anyị malitere na-eme ihe gbasara Igbo ruo ụlọ a, otu ihe bụ ihe na-ama anyị aka bụ enweghị nchekwa n'ala Igbo. Mana achọpụtara m n'ụbọchị taa Gọvanọ Soludo apụtala n'ike na ebube iji wee buo agha wee megide enweghị nchekwa, nke pụtara na ọtụtụ ụmụaka na-akpa arụ a niile aka ebidogo kpọwa ha ofu aka, afọ abụọ abụrụ agụ ha ofu aka. So n'ihi nke a anyị na-akọrọ Gọvanọ Soludo aka. Oke, iji gaa n'iru, achọrọ m ime ka unu mara na anyị nwere ọtụtụ ihe dịgasị iche iche bụ ihe anyị mme nke anyị mapụtara otu a ga-esi wee weta nchekwa iji wee mezie ala Igbo ka ala Igbo wee dị mma. E nwere grupu a na-akpọ Igbo ruo ụlọ. Igbo ruo ụlọ bụ ndị na-egwa ndị Igbo. Ụmụ ọtụtụ mgbe ụfọdụ n'ime unu na-asị mgbe ọbụla ekwuru Igbo ruo ụlọ nọ ndị Igbo onye ọbụla kpara ibu gị lọtawa n'ụlọ. Ụfọdụ na-ajụ ka lọta ka ebe anyị na-aga ele ebe ha ga-ama. Ụfọdụ kwa na-asị na Igbo ruo ụlọ akpọ ya otu ihe a bụ ihe na onye a na-ekwu akụrụ ụlọ. Mba, akụrụ ụlọ dị iche, Igbo ruo ụlọ dị iche. Ọwa anyị nwa site na amara Chineke chọpụtara nke a na-akpọ Igbo ruo ụlọ. E nwere ihe dị iche na akụ gị ruru ụlọ, nwee ihe dị iche na Igbo rutere ụlọ. Akụrụ ụlọ bụ onye kpacha akụ ya ga buje mebiga rụọ ụlọ dị mma n'ala ụlọ nna ya. Onye gote ụgbọala ya ebe ụlata ụgbọala n'ụlọ, akụ erutere ụlọ, rụọ ụlọ n'ụlọ, akụ erutere ụlọ. Mana Igbo ruo ụlọ, achọrọ m ịkọwara gị ndị Igbo o nwere ihe eji wee mara ha. Igbo na-akwụnye obodo n'ọkụ. Kpọrọ onye Igbo dewe ya n'ime ọhịa na desert. Onye Igbo nọ dị a more than 1 year bịaghachi ebe ahụ na desert ya tọọ na tourist center. Onye Igbo na-eme ya. Ogbo na-akpọrọ ime ọhịa were ime ọhịa wụrụzi ebe obibi. Onye Igbo bụ a developer. Onye Igbo wu businessman oriented. Were something na onye Igbo ọ ga-ama how to turn it into business ya eji make some money. Ọwụ ihe eji mara n'ime ndị Igbo. Mana unfortunately that particular ndị Igbo na-akwụnye obodo n'ọkụ na-aga akwụnye obodo ndị ọzọ n'ọkụ, mana ala Igbo akwụnyebeghị n'ọkụ otu o kwesịrị. Ọwụ Igbo kwụnyere Lagos n'ọkụ, Igbo kwụnyere Abuja n'ọkụ, kwụnye Kano n'ọkụ, kwụnye Kaduna n'ọkụ. Ọtụtụ obodo dị iche ndị Igbo kwụnyere ha n'ọkụ. Ma anyị na-akpọzi oku ndị a na-akwụnye obodo ndị ọzọ n'ọkụ, were na nkwụnye n'ọkụ ahụ mmepe aka ịgụzọ ahịa ha niile ka ebulata n'ụlọ, ka ala Igbo bụrụzi ebe ga-abụ another Dubai of this time around. Ebugo ya n'amụma. So ihe anyị na-arịọ ndị ọbụla bụrụ ka anyị chewe n'echiche to bring our investment back home. Kama dịka m kwuru mbụ, ọ bụ enweghị nchekwa bụ ihe ịtụ egwu ma anyị aka. Ma Soludo anyị na-ekele ya n'ụzọ pụrụ iche. O si wepụta na-asị na ọ ga-ebu agha megide enweghị nchekwa. Na-ekelekwa Hope Uzodimma, gọvanọ nke Imo steeti, onye nke pụtakwara
wee sị na ya ga-enye amnesty nye ndị niile na-alụ agha n'ihi nke a ga-akụpụkwara ya aka. nke a wee bụrụ ya. So dịka anyị na-akụpụrụ aka n'agbanyeghị ihe otu onye ọbụla ga-esi na-aghọta ihe a na-eme, n'ihi na onye na o chere echiche sị ka anyị mee n'udo. ihe ahụ igosi na ọdịmma nke Igbo abatawala ya n'obi ma ọ bụ na ọ dịbụ ya mgbe mbụ. Ekele anyị na-agakwara gọvanọ Oti, onye bụ nka mgbe isi ụtụtụ ma ụzọ were nchekwa na-ebutala ya wetara anyị nganiru na ihe na-eme ka obodo na-aga aga. ma ihe m na-achọzi igwuzo so due to this particular vision na Igbo Rulo nwere, ọ ihe mere nke anyị ji wee pụ iche from akụrụ ụlọ. Igbo Rulo wee na-join with obodo ndị a na-akpọ IDI, Igbo Development Initiative. Biko Igbo Rulo nke anyị na-eme pure Igbo Rulo nke anyị na-eme only for development and non-profit. So ọwa arụ anyị ga-akpọlite ndị nwere ego, ndị nwere indọstrị, ndị nwere singwa mewe na otu a mee na otu a. Anyị ga-emeti gọọmenti gwa ha obodo dị otu a n'idiri ahịa nọ na Ladipo na anyị chọrọ ibulata ya na Abia steeti, ahịa nọ na ahịa moto parts nọ na Idumota biko na anyị chọrọ ibulata ya Enugu, na akwụkwọ electronic market nọ na ha anyị chọrọ ibulata Night Mile, different location. All Igbo Rulo ga-aga ije ya hụ obodo dị site dị mma, negotiate with the people. Ọrụ nke gọọmenti ga-abata ahịa gwazie m anyị nọ na Lagos n'ebe dị iche, come home, come and replicate that your business. Ka ọ hapụ ịbụ ụmụ ndị mmadụ nọkọta agba ya ọkụ, anọkọta ase destroy ya, asọwa illegal possession occupants ka ha wụ achụpụsịa ha. Ụmụ Igbo atọrọ gbara n'aka. Anyị ga-anọ every year akpacha akwọcha aka a na-etiri ọkụkọ akị. Ọhịa ka Igbo Rulo na-arụ, how non-profit, mana ha nweziri profit making organization ka ha chọpụtara nke ha jikwa na-eme ka akụrụ ụlọ Igbo Rulo. Ya bụ gịnị? Ha mepere indọstrị nke a na-akpọ cassava processing industry. Amamụ na ọhụta igwe a na-emewu ọnwụ na-agbapụta akpụ na trela gị wunye n'ite mmiri, gị wunye n'ibe pot ebe a na-edewe ihe. From that pot nye esi ebe a muvuo gị ga-aga chere ebe data akpụ ahụ egwupụtara n'ọrụ ugbo ya bụ a na-akpa bụrụzie garị. Ndị Igbo Rulo emepego such company na-eme ụdị ihe dị otu a. That company bụ a na-akpọ ndị Igbo Rulo Industries. One of the industries a mepụtara bụ ihe cassava processing industry. N'ihi nke a ga-akọpụkwara ndị Igbo Rulo aka. Okay, iji gaa n'iru dịka ndị Igbo Rulo na-eme nke ahụ, anyị ga-join izi aka with ndị IDI, Igbo Development Initiative. Ndị a wee unu hụrụ nwa okorobịa m mere interview sometime. Nwa okorobịa nna ikwu ahụ na-arụ ọ rụpụtara generator anaghị eyuzu ọkụ, na-anaghị eyuzu ihe ọbụla. And dịka anyị nọ ugbu a, anyị nọ na process ime ka ihe a baze into mass production. The company dịkwa n'ala Igbo dịka ngwa ga-azụgo ala, enwetago space ebe a ga-anọ na-eme secretly ka chọọ ka ndị na-interrupt ka ha manufacture that generator in quantity, ka onye Igbo ọbụla nwee generator na-anaghị eyuzu ọkụ, ọ naghị eyuzu fuel, ọ naghị eyuzu mmiri, ọ naghị eyuzu solar, o nweghị ite nọ na-eyuzu. A na-akpọ generator ahụ ọnọ nke ya, mana e nwere ihe ọzọ ọnọ nke ya ji karịa ibe ya. Onye Igbo rụrụ ya. Ndị IDI na-ewuliwa ma ọ nọ hụ vidio a ka m kwuo ya ka ndị Igbo wee nụrụ ka ihe o ji wee kara. Ọnọ nke ya dị ihe a na-akpọ ọ dị ị nwere ike ịgbanye ya, ị nwere ike start that particular generator from anywhere in the world. I'm revealing this thing. You can start that gen from anywhere in the world. Dịka m gwara gị mgbe ọ rụchara that gen, anọ m n'ụlọ m na America here. Gen anọkwa na Lagos mgbe anọ ebe a nọ rụọ ya, anọ m ya tọnụ ya on, ọkụ enwuru n'ụlọ. Anọkwa m ya gbanyụọ ya, ọka anyụ. Onye Igbo rụrụ ya. Anyị nọ na secretly na na-edevelop ya. So m na-ayụ ji ihe gara na-ayụ onye Igbo ọbụla ịma na Chineke gọziri gị and imezi obodo ala Igbo dị gị mma, ọ na-agụ agụọ. John ya IDI sonyere anyị nwere meeting tomorrow ka anyị discuss how to enhance, can groom that particular company ka ọ gaa global. We are going into mass production now. Join us. Your presence is needed. Your subscription is needed.
nke ha bụ nke ahụ ịjoin na the group gị hụ otu o si arụ ọrụ ọwụghị ihe a na-ekwu ekwu ihe ndị a bụ ihe gbasara development ndị anyị bụ n'obi so dịka m jikwu it's either we develop ala Igbo or nothing. anyị agaghị anọrọ si na anyị na-ebu agha a ga-agbatuchiwe police station mee nke a ihe ndị agha dị mma mana ihe ekekwara na ọrụ eke otu ọrụ anyị bụ nke dị otu a hapụ ka anyị na-eme nka na-eme n'ikonu mana ihe ọ bụla unu ga-eme ekwela ka ịkwafu ọbara onye Igbo mana unfortunately ihe anyị na-ahụtasị ugbu a oke ịkwafu ọbara nke nwa Igbo akarịala anyị ji si mba anyị ga-agba nkịtị ka mmiri nchaba anyị n'anya mmadụ ga-anọ na mmiri nchaba anyị n'anya ya wee bụrụ ihe dị mkpa na onye ọbụla n'ime anyị ga-achịkọta aka ọnụ ka emezie n'ala Igbo ihe onyonyo m na-eme ga-adị nkenke for today naanị ihe nna ya ọdebe onye ọbụla let's join hands together ka anyị ga mezikere n'ala Igbo maka Igbo rute ụlọ ha edozi ala Igbo a ma ewere oge egwu a na wee chere oge mbịaghachi azụ ma akpachapụ akụkọ ihe m na-akọ mee Jovika ọgụwa hụrụ ọhụ Igboro ụlọ biko anyị ga-akọpụkwara Jovika aka ọ dịghị ezi n'ihe anyị malitere iji wee chịkọta mmemme anyị nke ụbọchị taa onye ọbụla bụ onye Igbo akara ekwentị m nọ ebe a join ya na aka sonye na anyị ka plan dota ga-esi wee ga meziwe ala Igbo. We have so many packages. I abịara na social media so much. Otu ihe mere some of the organization military ka ndị Igbo nwere onwe ha in different ways. One of the things ha ji wee gbaa anyị ụkwụ social media. We only come here to tell you, give you little announcement. Ka anyị mee ihe behind the scene. Let our results shock the world. That's why we don't announce most of the things anyị na-eme ka mgbe a malitere Igboro ụlọ. We don't do them. Igboro ụlọ na-agakwa na-achọpụta some human resources. Nọgasị ebe dị anya we go to discover them. So ọ bụrụ na ị nwere nwanne na-arụ leke nwere onye m hụrụ na-eji asị na-anyụ nsọ na-abanye n'ihe ya bụ ihe eji generate gas ụmụ ihe dị otu a contact me with my number ọ nọ na screen there. If you contact me ka anyị develop ụmụnne anyị ndị ahụ ndị nwere ọrụ aka ndị nwere ihe dị mma ha na-eme please feel free to contact us ka anyị collaborate with them to use them to develop ala Igbo ya bara ha uru bara ezinụlọ ha uru. That is the essence of Igboro ụlọ. Gị nwee onye ọbụla mma na-arụ ihe nka na-arụ ọrụ aka na-arụpụta aeroplane ụmụaka na-arụ ihe ndị a deliberately come to us. Enwe nke nwoke obe ahụ rụrụ telefon let him come ka anyị na-arụkọ ọrụ ka e nyere ya ka a ma stop ma produce that telephone ka ndị Igbo nwekwana telefon ha ga-enye the whole world. All the essence of Igboro ụlọ to discover talent a ga-eji wee develop ala Igbo. That is all. So ọ nwere ịka nakwa na-ehi ụra na-echere anyị na-egwu egwu ụgbọ agharakwala gị o. Mgbe ọbụla Igbo rutere ụlọ ha ga-edozi ala Igbo. Forget about insecurity. Chineke na-aza ekpere anyị. Ha mewe ha ihe ebe ụmụaka si anyị ga-aṅụ mmiri tọgbọ iko ha ga-enwekwana ezumike. They will all go down except ha chegharịa kwụsị arụ ha na-eme ma ọ nwere ha karakwa tinye ha ga na-eri nri tụrụ arụ ụmụaka pụta gị che na a na-eme biznes ụfọdụ che na ha na-atụ ọrụ amaghị ihe a na-eme ya ịtụrụ mmadụ wee nara ego aka si ga-abachakwa ha niile n'ọnụ otu n'otu. They cannot escape it except they repent and run away. Ala Igbo jụọ oyi. We have taken this rubbish enough. We can't continue that way. It is getting a voice note. Can play this voice note? You can't do this voice note like no. In case I want to know this voice note now. Listen to this voice note. Come back with this microphone. Go on there. It's getting too much. It's getting too much. We can't continue this way.
enough is enough. We must make sure Ala Igbo return back to peaceful land. Some of us now, we don't want to go home anymore. I na tozujo elo. Ya umaka did it. Amam no na hona this video. Una hona ne. Nane. Yeah, well, I know Madana Hogasi. We're getting into this voice note. I'm going to play. We're getting into the first announcement because this security is now going to buy on the hour. On your in a village, you know, pata Biko, Casanam Tiki Biko, I don't know what I know about her load. Biko, Una Gazile Oze Yala, and he said, Biko comes and you also beer and when there's a 1 hour. There's a Kuton weekend and Antiba Biko, a background beer. The hour Biko, no, I couldn't when I own. Uzo Yala, and he said, Obu never had any Shiki Biko. I have a potato. For now. Mazi achụpụ from produce ma uzeni iseke. Onye emezonya ndị mmadụ si ya wona agafe na eme ka ha gaba side ahụ. Akwụsị gị ajụọ gị onye ebe ka ebu. Ikwu na ebu onye awọ ma ọ bụ na ebu onye ọsụ ebu onye ahụ. Nane. Nwanne onye ha iluzuru onye anwụ okwu. Jeri ire ekete n'iseke. Jeri ire ekete n'iseke jeru na-apụta ebe ahụ ajụọ onye ebe ka ọsọ na ọ bụ onye awọ. Agburi ya tọba. Ụmụ agadi nwaanyị ndị ọzọ na-esi ya n'azụ agbazie ha na ha bụ ndị awọ chụpụrụ ha n'awọ so na-achụzi ịhụ okwu ha around iru ahụ gabara iseke were gaba ihe ala. Yesterday onye ụba ha eze deke demand o nwere chukwu zọrọ ya na nọjọs nwee small number 6 enwudie yesterday ajụọ ya onye ebe ka ebe ọsọ bụ onye ụba ha eze deke because of na ndị ahụ bụ ndị Ebonyi steeti ha ma ebe bụ ụba ha eze deke ha na-ajụ ụba ha eze deke abụ ebe ka ọ dị ọ nọ n'ime awọ sị mba ọ n'ime ọsọ asị mba na ya ọbụ onye ụba eze gasị ya na chukwu azụ ọlịa na ọ bụ na ọ bụ onye awụ na ma ọ bụrụ onye ọsọ ọ bụ na ha gbara atọba so biko ndị sekuriti ewere sị na anyị gba ndị awọ niile this early morning mama na-ejere ekete na iseke biko debekọrọ ekete gaa na ekwuba ha eze for now because na ekwesu ahụ erubego another angle. Yes, ekwesu ahụ na-eruzi another angle. So gị nwa na-eje iseke na-eje ehi ala biko demegodi njem gị ahụ one side ọ bụrụ na ị ga-esibu ihe esinwu ụzọ ọzọ were gaa ya biko hapụgodi ya for now ị ga-anwụ. Yes, mana ọ bụrụ na ekwensu ahụ na-eruru ịchọrọ ka ọ bụrụ isi gị gaba iwe sị gị ije ihe ọ bụla ị pụrụ ka mgbasakwara gị securities na ha achọ ka achọ isi ofu onye achọ na awụ ide mmiri. Yes, ị ghara ịpụta ihe na-amara anya ndị ajọ ozugbo gị for no reason. Iseke gbara n'ọsọ n'ụzọ ahụ ọsọ n'ụzọ ahụ ejezile hapụ iseke for now. Yes, hapụ iseke for now, hapụ ihe ala for now. Echi ịgasị ụzọ ọzọ were gaa esizikwala produce even onye keke nyere gị sị na ebe ahụ dị free so onye ahụ na-ekwesu ka ọ bụ. Yes, for now for your safety anyị ama ihe ndị a chọrọ ime hapụzi from produce bazie n'ime ọhịa nọ side ibe iseke brizie ịpụta akwụsagharị gaji ogonye ebe ka ebe ikwu ha na na-ekwu ha egbe aba gị n'afọ ozugbo Jesus Christ. Biko asa ga straight to the point. Biko no ana m ayọ ana m add this one na biko no unu eti n'ụkwụ ebe ahụ iseka gbakwa ọkụ unu etizi n'ụkwụ ọ bụ na ekete gị a na-epe akụ gị dị na time riri ya achọ nwa ya ịkpọta ndị ya bịa zụọ ya na-awọ eji ya ka ha buru ya pụwa biko no unu ejezile. Our produce kind of like this, yeah. Let produce that back. Offer no I go the video. Our produce there like this, like produce. Don't please conquer them. Achieve their things. The produce this. See the produce there, like the produce this. People got that. Yeah, produce. Yeah. I got a lot of them. Young go my gabi. Abite Bagala. And hi, I'm on them. I choose. So em ji na-ekwu ihe ndị a bụ ihe anyị na-alụ agha ya na-emegide ka we ike wee bịa develop ala Igbo. Ụmụaka sị na ha ga-enwere mmetụta iko Chineke nke Igbo ejetara ha aka sị ha ga-abachakwa ha n'ọnụ n'otu n'otu.
otu aka ha nọ n'ọnụ ọ bụ na join be IDI Igbo Development Initiative. Why not join us? I want to join the Igbo ruler. Join us. I swing into action. We are coming to mass produce a lot of properties in the Igbo Potanaka, and we could just develop our label. Otaka Hanam Nono. Igbo ruler. Hagedeza label. If you not get information, you are already deformed. Kahoko no zo mwenga ba chiba me no broadcaster. Kemesian. Yeah. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. You want time for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi you want time for TikTok? Jovika TV. Abi na WhatsApp you want time? Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth.